ụmụ akwụkwọ dị 262 ndị nke sitere na oge agụmakwụkwọ ụlọ mmụta dị elu nke sekọndrị nakwa nke prima n'ogo dịgasị iche iche abụgoro ndị nke natara onyinye nkwado ego iji wee kwado agụmakwụkwọ ha n'ụdị pụrụ iche nke sitere n'aka otu nwafọ Umuchu, onye nke nwere aka onyinye n'obi sarasara, bụ onye nke ekwupụtara na ọ bụghị mbụ na mbụ ya, bụ Chief Abraham Oti. Ndị aritere erere adịgasị iche iche ka a họrọ nnọọ ka achịkọbasịrị ule iji wee mara ndị nke ga-eme nke ọma. Ka Ịfụnanya Nwankwọ kọchapụrụ gị akụkọ a. Ya bụ ihe mmemme bụ nke hiri udu na Community Primary School Achara, ebe nwata akwụkwọ nke tụrụ ugo n'ogogo ndị ka na-agụ mahadum bụ nwata akwụkwọ nọ n'afọ nke 5 n'ụlọ akwụkwọ College of Medicine University nke Nigerian Teaching Hospital. Maazị Stanley Ezonyejiakụ bụ onye nyere ego dị 1 nde naira, ebe onye gbara onye nke mbụ n'ogogo ndị ụlọ akwụkwọ sekọndrị bụ nwata akwụkwọ Holy Name Secondary School Umuchu, Nwaada Vivian Ilo, bụ onye nyere ego dị 200,000 naira, ebe onye tụrụ ugo na ndị nke ogogo praịmarị nwata akwụkwọ Esther Generation Academy Nwaada Chikamso Onyemaechi bụ onye enyere ego dị 1,000 naira na 50. N'okwu ya na ya bụ ihe mmemme, Chief Oti nke onye nọchiri anya ya bụ onye ndụmọdụ pụrụ iche nye ya, Maazị Ikenna Ofomeje, kọwara ya bụ mmemme dị ka otu n'ime ụzọ o ji emetụta ndụ ndị mmadụ nakwazi ụzọ o si nyeghachi rụtụ aka na ya bụ ịkwalite agụmakwụkwọ bụ nke a na-emebu uri na Achara eri oge, mana ọ bụ mmasị ya ịgbasawanye aka ka o rute Umuchu niile iji wee kepụta ndị ma ihe ekwe na-akụ na ngalaba dị iche iche site na ezi agụmakwụkwọ. Gwazie na ụmụ akwụkwọ ndị a ka ha jiri agụmakwụkwọ ha kpọrọ ihe. N'aka nke ya, President General obodo Umuchu, Nze Charles Ezenwabasili, kọrọ ya bụ mmemme dịka nke dabara adaba, kwupụta afọ ojuju ya na ọ na-eme n'oge ọ nọ na ọchịchị. Nze Nwabasili toziri Chief Oti maka ịkpọ ya nnọọ ihe dị mkpa ịkwado agụmakwụkwọ. Gwazie na ụmụ akwụkwọ ndị a ka ha kpọọ ya mkpa ma gbaa mbọ ka ha bụrụ ndị ga-eturu ugo n'afọ na-abịa abịa. Onye isi oche obodo Achara, Chief Chimezie Ike, mere ka amata na ya bụ ihe mmemme bụ nke mbụ a na-afụta ụdị nke anwa site n'aka nwafọ obodo Achara Umuchu ịkwalite agụmakwụkwọ. Tozienu ya bụ nwa amadi Maazị Oti maka ya bụ agaraga ọrụ. Onye isi ndị chịkọbara ya bụ ihe mmemme, Comrade Lotanna Ejezie, rụtụrụ aka na ọnụọgụgụ ụmụ akwụkwọ ndị na-agụ mahadum dị 20 bụ ndị enyere 1,000 naira 50 n'otu, ebe ụmụ akwụkwọ sekọndrị dị 96 bụ ndị enyere 1,000 naira 30 n'otu, ebe ụmụ akwụkwọ praịmarị dị 146 n'ọnụọgụ bụ ndị enyere 1,000 naira 20 n'otu. Gwazie na ụmụ akwụkwọ ndị a ka ha jisi ike n'ịchụnta mmụta ha. N'ozi ekene ha, ụfọdụ ụmụ akwụkwọ ndị litere erere a, Maazị Stanley Ezonyejiakụ, Bernard Ezoru, Vivian Ilo, Rita Unekwe nakwa ọtụtụ ndị ọzọ kenezin Chief Oti maka ya bụ onyinye afọ ofufo, kpee ekpere ka Chineke gọzibiga ya oke ma kwekwazi nkwa ịga n'iru na-agụsi akwụkwọ ha ike. Inyezi ihe onyinye akwụkwọ ego bụ cheki nye ndị tụrụ ugo na ya bụ mmemme mere ya bụ mmemme ka ọ daa ụda. Site na Umuchu, Ịfụnanya Nwankwọ n'akụkọ ụwa ABS.